Ugwumba. Anọ n'ukwu osisi. My son, nwa mbiriko ị ga-agara m nka. Ajọ mmụọ, ajọ mmadụ, ha ga-enweta n'ihe tiyugo. President General, aka m na nsọ a na-eme nkwugheri, ụmụ nkwugheri a na-eri ya n'akwụkwọ tiyugo biriko. O so na ihe a na-eme. Esi nna gị nwụrụ kwe ihe eyi na-abụ. Ọ ka eme nnukwu ego ya nwụ nna gị ọchọ. Onye nwụrụ Nne my father nwụrụ. Mgbe ị gbegara ihe na Nne my father. Nye ya nnukwu Ego ego. nke ọma wee gara apa. Kedu mmadụ korona? Nye ya nnukwu ego. Ọ ga-ebe ọ bụrụ ekiri ọfụma. Nwa Ọ gara edukọta, ọ gara edukọta ụfọdụ. Enyemede, enyemede, ọ na-alụ nwaanyị na-abụ. Mụ na ya mewara ihe na Wetazie 100 naira. Omenala na-ede mma, na-ede mma. Mmọnwụ na-aṅụ mmanya. Ị bụ mmụọ ka ị bụ mmadụ, ka mmadụ etu si eme ihe na Ọ na-eme ebe ọ bụla gara na-asị mmewu mmọnwụ mewa, sị ya na agwụrọ mmọnwụ ihe nwu mmadụ. A na-asị ele nwaanyị mige ihe a, sị ya nọ na enwere business name, e nwere na-ajụ ele aha business name, sị ya na ama business name wụ mmadụ bịara business. Ok, ị bụ mmadụ bịara business, ya bụ na onye mụ na ya na-ekwukịta bụ mmadụ. Mmadụ. Achọzie ka ịghọ mmụọ, ịghọ mmụọ? Ah, mba, abịa abịa ka emechi ihe, emechi ihe. Emechi igwe, ịghọ mụrụ mmụọ. Ma nke a nke a mgbe a business ka mba ya. Business ka ịba, mana ị na-emekwa business kịta? Ha niile bụ business. O nwere lakịrị mgbe ekpuchi, mgbe lakịrị mgbe ekpuchi ekpuchi. Ah, ya bụ na ọ bụghị mmọnwụ ka ị na-eme kịta? Awụrọ mmọnwụ. Mana ọ bụrụ na ọ bụrụ mmọnwụ, ka ihe a na-akpọ nka nke a ka a na-akpọ ịka Mmọnwụ nwaanyị pụta na alakpuo m, mgbe na mmọnwụ nwaanyị pụta na alakpuo m. Yes. Mgbalụta m afa gị. Afa m, afọ afa m. Ee, afa gị, aha. Ọ afa business m? Afa mba, nke business dị ka ọ ịkpọzi afa gị, kpọọ afa business. Ok, aha m wụ Ichie Better Life. Ichie Better Life na-aṅụ life. Yes. Better Life na-aṅụ life, onye ebe? N'Ihite Owerri. Onye Ihite Owerri, Ihite Owerri ka iji bịa Ihite na-asa. Yes. Anyị na-ebu Ihite Ihite. Ihite Ihite. Ah, afọ m n'aka gị juru ọkwa ndị na-agbara Ebe a ka mara Christmas. bọyị na ma ha edu emedu. Ndị Ihite na-asa adị edu ndị gbara ha bọyị ka ọ bụ? Ma onye ọga ndị ọga ka nsa ahụ. Ah, Chaja, eze chaja. O kweghị edu. Ah, Mana eze chaja ka akwara last last month. Ọgụ a metere ihe o ji eduhu ka Ọ ọ nwetara na hotel. Ah? Ọ nwetara na Optima Hotel. O wetara gị na hotel? Nwetara na Optima, Optima Hotel. Ka o wetara gị ebe ị gara ịgbara nkụ? Ndị na-agba egbe oringo. Ọgba oringo, ọfụzie gị ebe ahụ wee sie gị gasị ike. Ọsọ lawa m na na-alụ nghọta ọlọbẹ. Oringo ahụ, oringo ahụ ka dị gị n'ahụ? Akwụsịkwa m ji nwaanyị na-abụ. Ịnụgo nwaanyị na-abụ, ọ ka fọrọ one kịta? Alụchago m. Ịnụchago. Ee, mana e nwekwara ndị ikom nọ n'ezi. Enweghị ka ị na-eme n'ezi. My last wife, ọ dị okay. Baby dị okay. Ọ dị mma, ọ kabeghị nka. Ee, ọ ka dị nwa pịọm. Ha gbadokwa gobere last one bụ brother. Ọ ihe anyị na-eme ka iji mee nụtakwa ya? Ya ụmụnne abụọ ka ha ahụ. Ụmụnne abụọ? Yes. Ịnụta nke ahụ gịnị o mechaa ị gakwa n'ụlọ nke Nke fọrọ bara ikuku nwa. oge nke kpara iku nwa ee ịtụọkwa ya nke Gbaa goolu goolu na-aga. Ọ na-aga nwa onye zụrụ ee ị nacharakwa ya ihe adịghị ama ama. Be nwanne. Elee ebe ibe eme? A na-emekwa gị a na-emekwa gị interview Oge na ọzọ. ị na-akọkọ nwanne aka aka ejikwara gị. Ba anaghị ha ga-eme. Ụmụ ole ka iji? A na-agụ ụmụ ọnụ. Ha aka nkụ. Nke izizi mụrụ 6. Nke abụọ mụọ 6. Ọ ihe a ka ị na-eme ka iji azụ ha ka Business nka nkụ nọ. Ah, M na-egbu nkịta. ị na-egbu nkịta. Ah, ị bụ onye Enugu? Eche m na ndị Enugu ka egbu nkịta. Onye Ihite-Owerri. Ndị Ihite-Owerri na-egbute nkịta. A na-egbu nkịta enwere mba. Oke enwe ebe a ebe ị na-eme Asa ya. otu ọ nọ ihe na ụmụ m nọ na shed m na. Kedu afa ba adịghị ama ama. Better Life Joint. Better Life Joint n'Ihite-Owerri. Ọ dị mma. Ndị Ihite-Owerri na-agbakwa mbọ. Ọ dị mma. Ee, tata ọrụ tata ọ kwụtakwara ụgwọ? Maka na m afụ ka anyị na ha eme. Ah, ọrụ taa bụ ede ha ga-eme ịma ihe nọ n'ime ya onye na-akwa nwa obere nwa beti. Baịbụl sịrị ihe dị mma si tụọ Chineke nke njikwa ndị ọsị tekwe Chineke. Ha na-anọ na beria nweta ezigbo business. Nọkwa na beria nweta ezigbo nwaanyị. Ọ dị mma short. Ya bụ na ha bụ Anyị sọ ọzọ emewara. ha bụ anya mmiri n'anya mana a na-anakọtakwa asị jagara m n'efere gị jide Yes, yes. ka ọ dịkwa ka a na-eme. Tuto na amụ onye nwa ọ bụrụ onye ọ ga-asị na na ọ bụ akwa ahụ. Mgbe mgbe m fụrụ mgbe mbụ m fụrụ ya ana m ene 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 azụ anya fụzie isi m isi a ọ etu a ka ndị ite na-asa si eme mmanwụ. Ọ, tupu rutezi isi m na ịbụ mmanwụ na ịbụ mmadụ. Onye nwe ụlọ ma onye nwụ na I knows me well well. Anọzie. Anọzi The Naira power. Naira power. Ọ dị mma. Ọdụ enyi n'ime enyi. The traditional prime minister. N'ime enyi niile. Ndewo. Akata ka nwụta ọzọ dị mgba. Ndewo. Anyị ga-ahapụ ka ị ga chịrịkwa aka gị maka afụrụ na ịkọ nọ na Mana business. onye na-enyekwa m ego biko wuo. A ga a ga-eme jagara m n'efere bụ na ụka gara ọfụma. Okwe. Eh? A ga-enwere etu a ga-esi chọrọ ohere ka o bụrụ na ọ na-adaba. Yes. Eh? Ọ dị easy. Ọ dị. Yes, on na promo. Ilu iso na promo. Ah, yes. Iso na promo. Daalụ nna m. Yeah. Ah, well done. Ah, ai, okay, que eu vou para weekend. Mmanwụ na-achụ nwaanyị. Eu conheço como um ator. Danfo. Emi ihe ọjọọ mere. O mere ayọ ọyọrọ gị. O mere ayọ ọyọrọ gị. Mepee na flọ. Mepee na ya. Ọ bụrụ enyi na-eme ego, ihe ha ga na-eme. Danfo. Danfo. Welite aka ọ. Mina mụa ka ị na-alị. Mina gị nọ mina gị nọ n'obodo. Mina gị nọ n'obodo. Opurobios Igwe Ejenga.